Clean ihu phone ga. Wapa aka n'isi gị. Kemana ihe ọbụla mere ebe a na-abalị ihu akwụkwọ. Ị dara ogbi na-ekwu okwu. Kemana ihe ọbụla mere ebe a na-abalị ihu akwụkwọ. Were phone gị dewe n'ala gị n'azụ. Dịka ndị ka ewu onye ka ewu ezigbo. Ọmịwata ma mma onyere unu. Gbanyụọ fan ahụ. Laazụ ọfụma laazụ. Tọnụọ. Wepụ ntutu gị dị a. Wepụ ntutu gị. Were azụ bịa. Msị gị were azụ bịa. Wepụ ntutu gị were azụ bịa. Were azụ bịa tingo. Were azụ bịa. Dewe phone gị gị laazụ were azụ bịa. Ele ihe ilegem. Ele ihe ilegem. Ele ihe ilegem. Ya bụrụ otele ndị ogbi. Ya nga abịa nere m. Ya were phone gị. Onye anọ nga ahụ mpa gị. Mba. Ka m hụ aka gị. Ihe afansi ringo. Papịa ọya. Papịa. Ilube di alụ gị mewelu onwe gị nge jisọ fasịrị. Tara nga abịa gbegara nke ndị na-enwetabeghị. Ọkpụ nne chere Chineke agbaghị ọkụ. Ọkpụ nne ji ọgbachi egbochi onwe unu. M ga n'iru mee gị ntavi. Aha gị? Chioma Nkonye. Iwe onye ebe? Imo State. Wapụ aka n'isi gị. Ị dị afọ ole? 24. Asị gị wepụ aka n'isi gị ara isi ọ dị ya. Asị gị atọ m that touch here. Sorry. Banga atakochikere meze. Let me shot unu here. Sorry. I got my cheese. Sorry nke onwe gị Chineke akpọghị ọkụ. Lekpochi hicha anwụrụ. A na-eme odu. Banga atakochikere meze. Saja na mmadụ ọ dị ndụ. Mpa ma nwala. Ewu, nna gị nwụọla. Nna. Gịnị gburu nna gị? Arịa. Nna. Ọrịa gịnị? Sugar. Ewu. Ọrịa mamịrị na famịlị. Ụmụnne gị ọ dị ole? I did 6. Mmadụ lụgharịrị di. Mba. Ị dị agba akwụna? Mba. Bịa. Ama m ara ọ dị na famịlị unu. Gị nọ gị ma ụta. Ara ọ dị n'ụlọ unu. Ara ọ dị n'ụlọ unu. Ịmadị na ọ ga-enye gị nsogbu ga-eke ya Chineke akpọghị ọkụ. Are you fan? Eleghị nchebagharị gị aka n'isi. Ị na-anọ otu m ga-ebịa gị na-agara n'isi. Ị ga-anọ ọchị na ma-achọ ọchị nọ mee gị ntabi di ọma adịra gị na ọchịchị ezuzugide letin vọta bịa kwụ ụgwọ isi gị. Mekwa ege nna m aka ọhụ netiv dọta nọ na laịf m ga-akpa ege na Chineke agbaghị ọkụ.
Ị ma iri eshi? Amacha m eshi. Mana m na-eshi tukwu obere. Ị ma iri eshi? Ị machaghị iri eshi. Kwuo eziokwu. Listen, ọ dị very important. Na ịma iri eshi, nwoke nwere ike ịchọ means send anyị ebe ị ga-amụta ka esi esi nri. Ị ma iri eshi?